Hi, good evening, sir. Ọ mụa ka ị bịara nga ebegara hi. Ọ mụa ka ị bịara nga etigere hi. Ndewo, sir. Listen, achọ m that touch from you. Otu lee ya tinyere onye mere adopt. Achọ m that touch from you. Achọ m that touch from you. Otu yiri onye egoro ego n'ụlọ ọgwụ n'aka gọọmenti gọọmenti ala Naijiria na-enweghị uru ha bara. Achọ m that touch from you. Okay. Isege m picture. Ọ mụa ka isege chaka m. Mba. Eh? Mba, sir. Mba. Dewe phone n'ala gị ebili ọtọ gị laa azụ. I literally have to. Okay. Oh my God. Okay. Omeka nna ya daalụ. Hey, listen, hey, akụ ebe. Akụ ebe, if you will not keep that, kwefere aka i dewere like this eji eji aṅụ agha ara. Kwefere aka i dewere like this eji aṅụ aṅụ agha ara. Akwa ise gberele ka egbe na-efu amụ. Kwa ị nọọla ka egbe tụọ amụ ọ na-efu. Yes. Ịchị ọchị here again, I'll bring you down. And I'm not joking here with you. Ya laa azụ. Laa azụ. Aka gị ahụ ọ na-anọ otu nga. Atakwado m gị. I werela aka drill gbuo amụ ụmụ nwoke. Ọ ya mere aka gị bịa ya ya nọrọ ka speed boat. Chineke akpọghị ọkụ. Tọnụ azụ gị. Were reverse bịa. Eish, eish. Ei, lee anya. Lee anya. Lewe anya. Eish, not like this. Shift otu a. Tọnụ nọ lewe anya front Chineke agbaghị ọkụ. Tọnụ lewe anya front nwa bingo nwụrụ anwụ. Eweliwe mgbe a mụrụ gị mma gị ọ gwara gị na eji ụgwọ n'ụlọ ọgwụ ee kọwa amụọ gị n'ụlọ ọgwụ amụọ gị n'ụlọ ọgwụ ee amụrụ gị n'ụlọ ọgwụ then mgbe a kụfutere gị dị eji enwere ụgwọ eji enwe ụgwọ eji then egwala ebe enwe ụgwọ eji ele ihe otele gị ji ya otele ndị ji ụgwọ ee ọ gị ka m jụrụ aga na achị gị ọchị ya achọ ele ihe azụ otele gị ji ya otele ndị ji ụgwọ ị mahụ bịa were phone listen listen ọkwa ịma na ihe ọbụla m mere ebe a ga-aba n'ihu akwụkwọ dum m gaa n'iru mewe gị interview. Yes. Achọ m that touch from you n'ọchị ahụ again, I'll bring you down here. Aha gị? Adamma. Adamma onye? Uchechi. Ka ebe i si na watch? Port Harcourt. Ị dị afọ ole? I'm 23. Ị gachala ụlọ akwụkwọ mahadum? Mba. Still in school. Gịnị ka ị na-agụ? Management. What is management? Management science. What is management? Management is, I don't know. You don't know. What level ka ị nọ? 200. Okay. You don't know what management is. What is science? Science studying things. What is science? Studying things. Can you hear me? I can hear you loud and clear. Very well. Very well. I can hear you very well properly. Chineke agbaghị ọkụ nwa bingo. I can hear you ịgbatụ nga Chineke rie gị rie gị. Network. I can hear you. What is science? I already answered. You don't know. Can you not hear me? You don't know, ba? I already answered. I already answered. What is science? Science is studying things. Studying things. That is science. Who is paying your school fees? I'm paying my school fees. You are the one paying your school fees. Gị na onye bi? Onye, who is that person? Onye dị that thing nọ gị n'azụ? Onye nọ gị n'azụ? Nobody. Okay. It's Duvet. Okay, gịnị ka ị na-arụ? Gịnị ka ị na-arụ? I'm a realtor. Eh? I'm a realtor. Okay. Hey, unmute yourself. Oh. Okay, it's okay, it's okay. Aha gị ahụ, aha gị ahụ. Ada. Adamma. Adamma onye? Uchechi. Uchechi from which state? Isiala Ngwa. Ebe n'Isiala Ngwa? Abruke Mbausị. Ebe na Mbausị? I don't know. Ị gbaghị ebe isi na Mbausị? It's okay. Uchechi onye eriri eri na-amaghị ebe nne ya. Isi komkom na-amaghị tụwe. Goga Management Science from Isiala Ngwa. That is bracket. Ọgụnwa wa ada. Yes, yes. Yes. Okay. Ada ndị Ngwa. Efuturula injin iji n'ụbụrụ isi ya deghe ya na nke ụtọ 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 ngwa. Agbara gị na mkpo? I don't know what that means. Mgbaga aka ntị ya ga-esu Igbo ya ife mgbaga aka ntị ya ga-esu Igbo onye ngwa dịka gị bịara nga bịa mere mfọmi. Mgbaga aka ntị ya ga-esu Igbo Chineke agbago come damn you, damn you, nwa bingo nwụrụ anwụ. Tekwara damn you, damn you, tekwara ahụ onye rụgha na m ntụgharị sagha ụzọ ahụ bịara nga bịa gwa m sị don't know. Mgbaga aka ntị na ga-esu Igbo Chineke agbaghị ọkụ. Nkata onye ngwa ndị Abakaliki form kwa big girl ga-ebịa gabe form big girl. Lukata onye ngwa ahụ. Ka onye ngwa m na-ama ma mpe ahụrụ ya nwụrụ snuff eji akpọgha n'imi ndị okenye na-akpọ n'imi ga-ebịa nga afọ mụrụ m ihe. Lee anya ịsụọ that bekee gere m Chineke agbaghị ọkụ ya nwa bingo. Akwụkwọ ịma ahụ ga-ebịa nga bịa sụrụ m English. Bịara nga bịa sụrụ m English. Common course ego a na university enwe nke ịma. Bịara nga bịa sụ English. I don't know what that means. Ọ dị mmadụ gị na-akpọrọ gị ga activity na ga ha gị aka n'elu form wa. Form wa onye si esi ya. While enwe ihe nọ gị n'isi ma n'ahụ. Bịara nga bịa sụrụ m English. Agịta gị na-atama gị na otele gị na-awụ oge ọ ga-ewepụta na a na-atụtacha ki ndị machine ndị keke niile nọ n'Aba. Bịara nga bịa sụrụ m bekee. Sụọrọ m bekee ahụ again Chineke agba gị ọkụ. Eriri gị eri? Mba. Iwe onye abụrụ ọnụ? Mba. Mma gị na mpa gị ọ dị ndụ? Yeah, my mom is alive. My dad is late. Ese gịnị mere? My dad is late. My mom is alive. So ị bịara nga bịa sụgara m ọmụ nke sụgara bekee. Spell my daddy is late. Oh yeah, spell it. My mom is alive. So spell it. M Y D A D D Y I S L A T E. Isi shiri ebe abụọ chịga anyị. Port Harcourt. Gịnị gburu nna gị? He died. Ọ nwụrụ. Nna gị nwụrụ? Yes. Mmadụ ole tarala gị? Ịtọ, atọ. Ị ma nri eshi? Yes. Ọkwa ịma na ihe anyị na-eme ebe a ga-aba n'ihu akwụkwọ dum, social media niile, ọkwa ịma nke ahụ? Yes. M gaa n'iru? Ah? M gaa n'iru? Yes, go ahead. Ị na-anyụ ma atawa gị? I don't know what that means. Onye ngwa, bịa. Akụ ebe, akụ ebe, nwa eriri eri. Kpọọ nọmba gị, kpọọ nọmba gị, erichapụ hụ gị. Kpọọ ya phone number, kpọọ ya phone number, erichapụ gị, nwa eriri eri. Ngwa, kpọọ ya phone number. 080 22. First, I want to answer what management is, but whatever. 00 22 41. Continue calling your number. Oya, oya, oya. Port Harcourt, oya. 09. Start afresh. 00 Eh. 22 41 88. Yeah, that's it. Ebe ọbụla mpa gị nọ na eh, ọ ga na-ebe akwa ihe mere na o ji nwụọ m long time. So ihe a bụ dasị ihe niile form ga na wuo na dasị ị bịara ị form onye ngwa na Port Harcourt na na-asụghị asụsụ ngwa. Shame to you, shame to you. Maka onye ngwa. You too. Nwa bụ ugo. Ka azaga Papa J, ị bịara nga asịga the number is not complete. Chineke gbakwa gị ọkụ. Ị chọrọ iweta nọmba ndị a ma ụmụ nwoke ọbụla, go to my YouTube account, Real MC Bishop. Ị ga-ahụ my YouTube account, Real MC Bishop, ebe a nka nọmba niile ka ị ga-ahụ naanị ya. Ma ị maghị my Facebook account, Bishop Comedy TV, ị ga-type that Bishop Comedy together. Ichie, daalụ. Ichie, bịa.